Ọ bụ ha na like ọ bụ ha na like na like iti ịnwe gị na the woman meriri ebe meriri ebe iti ebe a na love, ịmara gị the woman ga akpọcha gị "my darling", ịghọtago, ga na-akpọ gị "my love", "my sweetheart". Ịmara the woman bido ime, ịmara rụba the woman na love bido ga na-akpọ gị the name ka ị ga na-akpọ ya, ịghọtago. So o nwere format ihe a ji achọtachi ihe love letter cha mụ ji agbara gị ijebe ebe ahụ na ego mabahọdụ gị ọyị iji esi ndịra na ịkọpịta n'ivu were ahụ na ọgụrụ agụ kpoo n'isi anya ekwerima, ịghọtago, but anya agbakwamara gị. So the thing like ịrụbafataba love ha fọzi ihe ha fọzi like ha ma iji taa bụ ọ ji esi ndịrị gị ego na ọ maka ọgụta sef afọ ị na ọ na-agwa gị na ọ mara ọma ịma na-eriwe erivugo mere like that erivugo mere nụ na ọ ma mbịazị, ghọtago, ọ ma mbịazị like ga na-enyechabe gị assurance, ga na-enyechabe gị something ga na-eme gị ka ị na-ahụta n'oji ego, like that thing mgbe ọ ga na-akọrọ gị na ego adịghị ịmagodo accounting ka ị ghara itinyebe eche n'oji ego.